ndị be anyị bịakwanụ ka unu nụrụ njinji na-eji ebe a na afọ dịkwa onye akọtarụ na onye akọtarụ ti na ya mazikwa ife ya ekwu na ife nke a riri ọnụ. O wee bụ maka mwakpo agha a na-akọwa na ndị amaghọ ndị afafa bụ na fa wakporo kọmuniti ịtọ nke dịkwanụ n'Ide Atọ Imo steeti wee gbagbusie ọtụtụ ndị mmadụ wee nara ụfọdụ ndị mmadụ ndụfa n'ike, nke bụzi na ndị agbagburu nne na nna fa, ndị agbagburu ụmụnne fa, ndị agbagburu nne fa na nna fa na ụmụ fa na fa na-ebukọrịzikwa ngwongwo fa wee na-akwapụzikwa n'obodo fa wee na-akwapụ nkwapụ fa akwadoghị akwado wee na-achọ ka fa bazikwa kọmuniti ọzọ ka fa jee biri, maka na ama akwa na onye nya bụ ife ya abụkwa echi niile na egwu na-atụzikwa fa dịka fa nọ na kọmuniti anụnwa wee na-egbusisi ndị mmadụ n'oge fa erughị eru. Unu nekwa n'anya n'ife onyonyo a unu ya afụ na onye nke a na-akpọ Honorable Ikenga Ugochinyere n'ọnya nwa bụ ife je visit ya ndị niile fa bụ ife mberede metụtara, ndị niile egburu nnefa, ndị egburu nnafa, ụmụntakịrị esepụrụ ọnụ n'ala wee jee visit ya fa wee na-asịfa ka fa kasie maka nya bụ ife merụ. Ọ na ebe a wee na-ayọ gọọmenti na-achịkwa n'Imo steeti na ya biko na ya gbatalụ ndị ezinụlọ anụnwa ọsọ enyemaka na fa nidiri enyemaka. Ndị agbagburu nne na nna fa ka na-eje akwụkwọ na-enidikwanụ gọọmenti ka fa bịa zụkwa na ụmụazị a n'akwụkwọ. Ndị agbagburu difa, ndị agbagburu nwunye fa na fa na-ayọ gọọmenti ka fa gbatalụ fa ọsọ enyemaka na ife anụnwa abụọkwa n'ife sọsọ ya eme na-enidi gọọmenti ka ọ bịakwanụ bịa spọnsọkwanụ ndị anụnwa n'ụzọ dị iche iche ijikwanụ wee fụ na fa nwetara ikpe nkwụmọtọ ma na gọọmenti nyere fa aka n'ụzọ dị iche iche wee sọpọtụkwanụ fa maka nya bụ ife mberede nke dakwasakwanụ fa. Nya bụ ife unu na-afụ ebe unu n'anya kịta anụnwa unu ya afụkwanụ na nwanne anyị unu na-afụ ebe a amaghọ nnọ nna ya ka agbagburu ka nne ya ka nwanne ya, mana unu n'anya unu afụ na egwu dịzikwanụ fa n'ahụ na fa na-ebukọrọ ngwongwo fa wee na-akwapụzikwa na be fa na fa na-agbazikwa ọsọ n'obodo fa na fa na-agbazikwa ọsọ na be nne na nna fa ka fa gbabazie ebe ọzọ je na-akwụ ụgwọ ụlọ, mana fa nwere ụlọ nne na nna fa lụtara ebe fa bi mesapụ ahụ fa ha akwụ ụgwọ. Kịta anụnwa bụzi ebe a ya eje tenanti jebiri ayada akwụzi ụgwọ ewere ego a ya ejiri nri wee na-akwụzi ụgwọ ụlọ. Kedu na onye merụ na ya ife nke a bikonu one mgbe ka ife nke a ya ebi n'ala Igbo isi na ebe a pụtara ozu mmadụ, agbagbuo mmadụ, atọrọ mmadụ, amụọ katapila ọkụ, amụọ keke ndị mmadụ ọkụ, amụnye mechin ndị mmadụ ji agba ọkada ọkụ, agbagbuo ndị pụtara ka fa jeelu onwe fa afịa, ndị pụtara ka fa jee bizinesi fa wee na-agbawuzi mmadụ n'ala Igbo ka a na-agbawuzi ụmụ anụ nọ n'ime ọfịa. O wee bụ na onye nke unu na-afụ n'ife onyonyo a kịta anụnwa mama anụnwa unu folo na-azachasị ime chọpụ anụnwa. O wee bụ na afa nwa ya nwaanyị bụ Chiamaka na nya bụ Chiamaka bụkwa na akwa ka ọ na-akwa wee bata n'ime chọpụ ya wee gbagbuo ya witi onye nọkwanụ na chọpụ ya ọ na-akwara akwa wee gbakọrọ fanabụ wee tọwa n'ime chọpụ. Ife nji wee tinye ife onyonyo anụnwa ọ na-eji ojii bụ na ebe niile bụta ọbara juru ebe niile. Mama ya bụ ife unu na-afụzi ebe a kịta anụnwa ọ na-asachasị nya bụ chọpụ. Unu nekwa n'anya na nya bụ chọpụ unu ya afụ na-ekebere ọmụ nkwụ n'enu ya iji wee gosi na ife mere. Wee na-ajụ ọ gịnị ka Chiamaka mere? Chiamaka ọ na-eje mmadụ di ya? Mba. Chiamaka ọ na-agba awa ntịlọ? Mba. Chiamaka o nwere onye ya na ya na-aza enu ka a na-aza ana? Mba. Na gịnị ka Chiamaka mere? Na Chiamaka anọkwa na chọpụ ya na-agbara onwe ya mbọ na-eme bizinesi ka o nweta ego ọ dịrị ya na mma, ka ọ dịrị nne na nna ya na mma, ka o wee na-asọpọtụ mmịa na mpịa ka fa wee na-eriju afọ. Onya ka a bịakwa na chọpụ ebe ọ nọkwa eme bizinesi wee nọrọ n'ime chọpụ ya wee gbagbuo nwa mmadụ, gbagbuo onye ọ na-akwara akwa. Kedu nu mgbe ife nke a ya ebi bikonu onye ka anyị ya akọsarụ? Onye ya agbatala anyị ọsọ enyemaka na ife na-eme n'ala Igbo ọ na-agbazikwanụ m anya mmiri. Mama anyị unu na-afụ ebe a kịta ọ dụka nwa ya ka a gbagburu ka ọ di ya ka a gbagburu. Nwaanyị nọ n'ife iru uju, ọ nọ n'ife ịkwa akwa, ọ nọ n'ife anya mmiri. Aka m ahapụ ka unu gekwana nya bụ ife onyonyo ka fa si wee je, mana o nwere egwu ọ kpọnyere na nya bụ ife onyonyo mbụ onye sere ya ma etinye nwunye n'ihu akwụkwọ maka copyright. Ndị nke enyigokwa na enyi ya unu fụ na o jegasịrị ebe enyiri ndị nke ahụ wee jee visit ya fa sịkwanụ fa ndo wee berie alụfa maka nya bụ ife mberede dakwasa afa na ife nke a karịkwa ọ na-akarị. Unu mana ọtịrị kọmuniti ka a na-akọwa ndị awakporo wee gbawusie ndị mmadụ. According to ife nya bụ Ikenga Honorable dere n'ihu akwụkwọ ya ọ na-akọwa nọ ndo nno bụ ife wakporo ndị a wee gbusisi afa. Ama akwụkwọ m allegedly ife mfụkwa ka m na-agụrụ unu mana mgbe izi etinyere ya n'ihu akwụkwọ ụfọdụ otu nọ ndo nno, ụfọdụ otu nọ ndị Fulani,
ndị gburu ndị anụnwa ama na unu nọrọ ebe unu nọ kịta anụnwa na obi ya da atọ unu ụtọ na unu fụ akwa nne na nna na-ebe fụkwa na akwa ụmụazị na-ebe dịka unu si wee napụfa ndị nke fa n'ike maka na unu aya anwụ anwụ na unu ya epu elu n'ụwa ngwa jenarụ na igwebe unu ọkụkọ. Kedu na ife na-eme na nke ikpeazụ a ụdịka ọnwụ a na-anwụ n'ala Igbo esiokwu etu egbusisi ndị mmadụ n'ugwu atọ lesizikwana ndị boko ala na-egbutiti ndị befa sọsọ ụdị ebe a ka ị ya afụzi ụdị ife na-eme n'ala Igbo. Unu mana saịdị nke a na ndị nke a chụpụkwu gweri ofu kọmuniti kpachiri ebe ahụ nọrụ ọkwọ ntu a ka ọ dụkwa n'ọrụ unu mana onwekwa ebe kọmuniti ndị mmadụ ebi ozi n'ọrụ ntu a ka esikwa wee gbaa ọsọ ebe ahụ kọmuniti ahụ tọwọrịchakoru onwezi onye na ya ọ na-abụkwa eburukwa ife abata saịdị a onwede uri nke ya afụkwa n'ihu akwụkwọ ọdụkọ na oke igwe ka nke ahụ na-eme oge ọbụla na-agba egbe tatatatatata na-asị ana Igbo na-emezi ife niile a ka ọ bụzikwa ana Igbo dị ife a orizie ka a na-eje agha nke bụ na mmadụ ya da alahụzikwa ụra na bie owere ofu nke anya wee na-alahụ onwezikwa onye na-eji anya na-aba alahụ ụra ndị nke nọkwuzi obodo oyibo egwu na-atụfa ifefa na-afụ n'ihu akwụkwọ na-atụfa egwu onye ya ekwe nata ụfọdụ dịcha ịnata anata ndị befa atịfafa anatakwana kafa na-ayatụ ofu anyị ma ndị tigoro obodo oyibo wee na fa anachi ya tazikwa ọzọ agbakọrọfa tọwo n'oge fe erughị eru anyị wee na-asị ka ndị nya bụ ife metụta mama n'ebe akwa ụmụazị n'ebe akwa ndị nne na nna n'ebe akwa ndị rileshọn fa ndị ikwu na ibe fa biko nu kasienu Chukwu nna gbaa unu ume ụmụazị na-agụkwa n'akwụkwọ Chineke bụrụ nne unu bụrụ nna unu Chineke zitekwana onye ya kwụrụ unu ụgwọ akwụkwọ ka unu wee gurukwa anụ ebe nne na nna unu kwesịkwa na izuru unu n'ụgwọ akwụkwọ ndị nke na-agba ọsọ amamgbesi ọsọ anyị ebi kedu mgbe ana Igbo ya emesịa tọbakwa ụtọ ka ana Igbo dubukwanụ bifo ama akwụkwọ mo ọdatị na Chineke ya etizikwa n'eluigwe gbadata ka ama na udo anyị adị ma ọ bụkwa ma udo na udo adịrọzikwa nwanne na-egbukwa nwanne ikwu na-egbuzikwa ikwu ya ibe na-egbuzikwa ibe ya Chineke kasi unu obi biko na unu ebezina gọọmenti a na-akpọ unu gbata na ọsọ enyemaka bịa nụnyere ndị aka afụbeghị n'ihu akwụkwọ ebe a sị na gọvanọ na-achị Imo steeti ejego visiti ndị a niile maọbụ ebe a sị na vaịsị gọvanọ ejego visiti ndị a niile ụna bụ na fa amaghọ na ife anụnwa mere ka ọ na ohe obodo fa na-achị ka egwu a na-atụkwufe ịbata ebe a bịafụ ndị agbawutiri ka ọ na ọhọ fa na-achị ndị anụnwa Chineke zọbakwa ya ọkwọ nke nnọtị ka m wetara unu